So, the camera on 3. Hold on, all Madam of you, Azuka. I want to wish you very good luck for being here and for the greater things to come. Thank you guys so much. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị Biafra Republic Government in Exile nke Maazị Simon Ekpa bụ onye isi na ọnụ na-ekwuru ha agbapeela ụlọ ọrụ ha nke nọ n'obodo Maryland na mba United States of America. Nke a mere ụnyaahụ bụ Satọde mkpụrụ ụbọchị nke 16 n'ọnwa Septemba afọ 2023 bụ Satọde 16 Septemba 2023 dịka anyị hụrụ ọtụtụ ihe onyonyo nke si na ya bụ mmemme wee pụta. Dịka anyị siri wee hụ na ya bụ ihe onyonyo, ọtụtụ ndị mmadụ bụ ndị bịara ya bụ mmemme gosiri otu obi si wee jupụta ha n'aṅụrị dịka ha kwuru sị na ya bụ ihe nke ha tụwara anya ya ogologo mgbe abụrụla ihe bịara na mmezu. A sịla na Solex sị kama lere otu ya bụ mmemme si wee gaa. Okay, let's show that in our Biafra Republic Government in Exile Office. It's so real to be here. Live and direct, Baltimore, Maryland. Woo! Today is the 15th of September 2023. We are live and direct in our Biafra Republic Government in Exile Office. Look at it, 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 look at me. Studying on it. Woo! Thank you, Lord. Yeah. Yeah, yeah. Happening live from here at the Biafra Republic Government Administrative Office.
This afternoon, on behalf of the Prime Minister of the Biafra Republic Government in Exile, Mazi Simon Eba. Since yesterday, I've been here and I watched with the greatest admiration in my heart the job that they say to a standard. I must thank Mazi Nkere. On behalf of Umada, we want to thank you for what you did. And I'm telling you, we are going to grant you chief very soon. We're going to give you and I will tell everybody that this is the Biafran house. Yes. And we are here. Now we are here. We are so glad. And we thank Tukoki Kabiama for making this possible. This house is a house for the Biafrans, and I equally want to let you know that whenever you come to this house, your problems will be solved. And with that, I declare this house open. Thank you, Lord. I declare this house open for the Biafran people. I declare this house for Biafrans and diplomatic engagement. On three, sorry, the So, camera on three. Hold on, all Madam of you, Azuka. I want to wish you very good luck for being here and for the greater things to come. Thank you guys so much. And the boxing Russia seeking for a place in Africa. Today, Russia is back in Africa, but this time around, Biafra is in the positive side. Today has collapsed. Our struggle is a total vehement rejection of all those evils which blighted Nigeria, evil which were bound to lead to the disintegration of that ill-prepared federation. Our struggle is not a mere resistance that would be purely negative. It is a positive commitment to build a healthy, dynamic, and progressive state, such as would be the pride of the black man. Today, Russia is a place in Africa, and Biafra is up again with the highest momentum. Difference is that this time around it is positively pulling towards the Biafra interest. Fortunately, Biafra people have strong ownership of the determination towards self-help. Based on our experience of having recovered from a completely devastating situation after the Civil War, as well as having successfully migrated to almost all countries of the world, collaborating and contributing to their economic and social development. We believe that Biafra can overcome all handicaps and difficulties with its ownership and self-help. We also wish that our experience would be useful for the development of Biafra, as we have witnessed the development of Biafra in exile so far. Biafra government in exile has been strengthening its engagement in part of the world. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu.
ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Nke taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụ ma Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.